na-aretano egwupụta n'ahụ ka eji ekwu aka ji n'ọngụgharị ajọ mgbe kwunyere n'ajọ ọhịa ka ụmụazị na-enye mbubata ụlọ ọ na-agazi n'ahụ achọpụo na otu uche na-eche ụra a ji amaghị ka ohu uche ji adụ. anyị ekene Chief Dr. Sir Emma Bishop Okonkwo ọkpụrụ isi ruru ọha na ichi eze Odenigbo eze nna Nyerudo ọchị na nwata Chairman Managing Director Ekuru Group of Companies Lagos onye ọma anyị ekene gị ihe dịrị mmadụ kwachighị mma. anyị ekene Chief Okereke agbawo dịka izu na ndị Izọgụ ekwedasi ike na chọkọ na eze onye ọma obodo nna ya ọgaranya eji eje mba ihe dịrị mmadụ kwachighị mma. As you can see, na bepoliko makarena. Ta ka na azụ nkwọkọ ụmụ. Everywhere jiri eji ihe niile na-eme. Ịghọtagbu. Oh, menara. Ona sara 24 hours. Ebe go ne tie na. Oh, be he mere. O bo ebere ki ihe bido mere.
na beko maka anyị nọ na onye ahụ api etukwe ka izu ọgụ mba nọ onwe zara etukwe ka ghọtago ọmụ ahụ etukwe ka izu ọgụ etukwe ka owe etukwe ọ eji mara m ihe ji mara ga api okwute Peter Okwute nke mbụ na ndị izu ọgụ etukwe ka izu ọgụ ghọtago anyị nọ na nke Koma na ghọtago na-eri ụwa very soon anyị na-apụga na Nkwakoma onye mezu iwu ghọtago maka anyị azụ ahịa tata anaghị anyị esi ike anyị na-anya ọfụma ya afọ eze mmụọ nke na-abịa na onye ahụ eze mmụọ nke bụ na ndị izu ọgụ ghọtago nwanne udo dịrị gị
ike ihe a na-achụ ihe a na-azụta ata mkpọkọ the last day of the nkeji ihe na-agwa ndị mmadụ na onye nwere nke oji ya ga-asa ife dị mma ike dị n'isi oge obodo ụwa nna anyị mechara ya na nke ha ahụ anya omenala ha onye nnakwa ndị isi oge na mba ụwa niile nwanne udodo ya adịghị na mma maazị ọnwa ọ dịghị maazị ya adịghị na mma ya udodo udodo nwanne udo
kọwara anyị maka mmemme anyị na-eme mmemme ndị izu ọgụ a na nkwakọ ome anyị na-azụta ata biko ihe bụ ụzọ gwa ya aha gị maazị aha m wụ Ifeanyị Chukwu Okori nke eji mbamba ego nke izizi na alọ ndị izu were mara agacha mbamba ego si n'ofu aha ezughị oke ka mezuo ya bụ were ọganya n'ịgba were mezuo ya ọganya n'ịgba chọrọ ya na-eche aha m onye ndị ogbo onye ma ndị bụ uche obi Imo autonomous community. Yes. Maazị ka ihe na-agwa anyị maka nkwakọ ome anyị na-azụta ata biko kọwara anyị ọfụma. Nkwakọ ome a na-azụwo ahịa ikpeazụ a na-enwe n'Ikeji ndị Izọgụ. Ihe a na-akpọ ya wee wụsa akpata ihe ka a na-akpa akpata ya bụ omenala ndị Izọgụ ka anyị na-eme anyị kwụrụ because of na Ipericom Okoye emeso wu legend asị ka ejiri ahịa ya because of na ọ bụ onye ndị onwe ya ma ndị bụ uche ka e were nkwọ ya were mechie Ikeji. That is why ọ na-agba ọhụrụ ịpụtara a na-eme Ikeji ndị Izọgụ na nkwọ Ipericom onwe ndị iwe na-ewe onwe ndị ọchịrị achị onwe ndị Ikeji na-agwụ Ikeji kwu that day ọ na-agbawa ha obi onye kpatara na onye ọrịa pụtara ihe ga ya na-anụ kewa ya azụ. Biko maazị ịma anyị n'anya ọfụma ịma na anyị nwawu ndị Izọgụ ụmụ okorobịa ndị Izọgụ na Ikeji na-apụ anyị ara ọ na-awa ya awa ka ị nwere ịgwa our young youth tata bụ akụlana because anyị nwere taa bụ akụlana ịghọtago. Yes, ndụmọdụ m na-enye ụmụ itorobịa bụ onye na-eme Ikeji ya were uche ya wee na-eme ya maka na eje ana bụ isi ije ma ọ bụrụ na ime Ikeji n'aha ime ihe n'aha ọzọ ọ dịghị ụtọ ị na-eme ọhịa obi aṅụrị i were amamihe gị were na-eme ya ka o ya ụgwa na ndị go na-abụkọrọ ya ma ọ bụ ndị mba bịara soro anyị ime ya leta ihe ọfụma aha ọzọ ha abịa mana iwere intimidation were mee ihe ya maka na iwu onye Izọgụ echi gbawazi onye mba ka ọ bịa mere Ikeji ọzọ ha mewezie na nke ha bịara abịa na-eji ma gbuwa ya isi ma ọ na-eji daga wee sụwa ya azụ so ana m asị ha na-eme Ikeji ha were uche ha were na-eme ya ọ ya ada anyị na-ewu ndị Izọgụ na mmụma n'aha Jizọs.
mmadụ ga-amụọ ya pụọ
Snap, I'm going to post it. I know it. I